Otodini Jesu. Tata bụ ụka nke anọ n'oge ncheta ahụhụ Kristi afọ nke atọ n'arọ ụka. Igbo Catholic Community ji obi aṅụrị ekene ezinụlọ anyị niile na ndị ọbịa niile nọ n'ime ụlọ ụka anọnwa tata na ndị nọ ebe dị iche iche n'akụkụ ụwa niile anyị na ha ga-achụ aja Mass tata. Na aja nke Mass tata, ezinụlọ Austin Ekechukwu na-enye Chineke ekene n'isi Samuel na Catherine Ekechukwu ka Chineke si wee nye aka ha gbakee n'ọya nke ha nke dakwasara ha, wee na-enyekwa Chineke ekene ka ha si wee nọ obodo anụnwa, wee na-ayọkwa ngọzi Chineke ka ọ na-echekwaba ha na-edu ha. Philomena Ọkpala na-enye Chineke ekene n'isi Evangelist Ebuka Obi maka ministry nke ọ na-eme na South Africa ka ọ gaa ọfụma na-enweghị nsogbu. Fidel Ọgwụboya na ezinụlọ ya na-asị happy birthday n'isi nwunye ya Ekene Ọgwụboya, na-ayọkwa ngọzi Chineke na amara ya n'isi ya. Felix na Rita Nwosu na-ayọ Chineke ka gọdị ọhaduga ka o si na-akwa ọya were fụta na maka ihe ọ na-eme na ndụ ha, na-ayọkwa ka Chineke ka o were nke o ji ewuru Chineke were bịagidebe ha nso. Regina na Ifeyi Nweze na-enye Chineke ekene n'isi nwa ha na-eme birthday ya bụ Ashley Nwagboso, onye nke na-ayọkwa ka Chineke merie ihe bụ n'obi nne na nna ya, wee na-ayọkwa ngọzi Chineke amara ya na nchekwabe ya. Mike na Angela Ofegbu na-ayọ maka ihe ha bụ n'obi. Philomena Ọkpara na-enyekwa Chineke ekene, na-ayọkwa ngọzi Chineke, ngọzi ya, nchekwabe ya n'isi ha, were na-ayọkwa maka ezumike mkpụrụ obi Edwin Ọkpalugo. Kalista Ebere Ezeokoye na-ayọkwa maka ezumike mkpụrụ obi Teresa Ezeokoye. Josephine Tony na Louisa Nkwuakụ na ezinụlọ ya na-ayọkwa maka mkpụrụ obi Josephine Uchegbo. Ejike Arinze na-ayọkwa maka ezumike mkpụrụ obi Samuel Chukwuma Chidebe. Ka mkpụrụ obi ndị a niile nwụrụ anwụ anyị kpọpụtalụ, ka mkpụrụ obi ndị niile kwenụ gara aga. Onye isi nchụaja na aja nke Mass anyị tata bụ ụkọchukwu Marcellinus Mbata. Kịta ka anyị niile kwụrụ ọtọ were aṅụrị na okwukwe tiekọta ọnụ na ukwe.
N'aha Nna na Nwa na Mmụọ Nsọ. Ka amara nke onye nwe anyị Jesu Kristi na ịhụnanya nke Chukwu Nna na mmekọrịta nke Mmụọ Nsọ dịrị unu niile. Ndị m hụrụ n'anya na Kristo na bọọlachi gwatara n'aka nri gị na n'aka ekpe gị. Kelere m onye ahụ nọ gị n'aka nri ma ọ n'aka ekpe, si ya ị bọọlachi, si ya ngọzi Chineke dịra ya o. Kelere m ya, kelere m ya. Welcome him or her to the house of the Lord. Si ya ya rịkwara ya mma o. Ihe ọma Chineke kwadoro ya n'izu ụka ya rutekwe ya aka n'aha Jizọs. Anyị gbakọrọ n'ihu Chineke ịkpọrọ ya isi ala na ife ya ofufe. Taa bụ Sọnde nke anọ n'oge Lent. We have gone far in the journey, but we have not reached our destination. Agama ma agarubeghị ije bụ ọgịga ọgịga. Ka anyị gakwa n'ihu na-arịọ Chineke maka amara iji garuo n'isi n'ọnọdụ kwesịrị ekwesị na ọnọdụ dị mma, ọnọdụ ga-enye Chineke otito. Ngwanụ ka anyị rịọ ya mgbaghara n'ụzọ niile anyị siri mejọọ dịka anyị bịara ịchụrụ ya àjà taa. Ekwupụta m gwa Chineke ji ike niile. Na emeghela m nke ukwuu site n'echiche na okwu na omume, na site n'ịhapụ ezi omume kwesịrị na m ga-eme site na mmehie m. Site na mmehie m, site na mmehie m nke kasị ukwuu, ya ka m ji arịọ Maria dị ngọzi, Virgin ọkpụ, ma ndị mama na ndị nsọ niile, na unu ụmụnne m, unu rịọbara m osebụrụwa Chukwu anya rịrịọ ka Chineke ji ike niile mere anyị ebere, gbaghara anyị njọ anyị gaa, wee duru anyị na ndụ ebighị ebi. Onye nwanyị mebere
onye ebere, i sitere n'okwu ọnụ gị bụ nwa gị were ụzọ dị ịtụnanya mee ka gị na ụwa dị na mma ọzọ. Anyị na-arịọ gị mee ka anyị bụ ndị otu Kristi were ịhụnanya na-ekpo ọkụ na okwukwe dị ndụ na-akwadosi ike maka emume nke a na-abịanụ site na adị inwe n'anyị Jesu Kristi nwa gị, onye gị na ya dị ndụ na-achị eze dịdịkọ n'otu nke mmụọ nsọ Chukwu site n'ụwa atọ ụwa niile. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ Joshua. Diwenu gwara Joshua sị, taa ka m si n'ebe unu nọ wepụcha ihe ihere nke Ijipt. Ụmụ Israel manyere ụlọ ikwu ha na Gilgal. Na ụbọchị 14 n'ọnwa ahụ na uhuruchi, ụmụ Israel mere emume ngafere na mgbaghala Jeriko. Na ụbọchị na-eso emume ngafere, ha wee rie nri si n'ala ahụ, bụ achịcha na-ekoghị eko na ọka ahụrụ n'ọkụ n'otu ụbọchị ahụ. Site na ụbọchị ahụ ha riri ihe si n'obodo ahụ. Nri ahụ a na-akpọ mana akwụsị ịda. Ebe ụmụ Israel anaghịkwa enweta mana ọzọ. Nri ha na-ebido n'afọ ahụ gawa n'ihu, bụ nri ala Kena mmepụtara. Okwu nke ose bụ ụwa. Abụ ọma na azịza ya, ihu unu ga-aza bụ, detụ ọnụ ka ihu na diwenu dị ụtọ. Detụ ya ọnụ, detụ ya ọnụ ka ihu na diwenu dị ụtọ. Detụ ya, detụ ya ọnụ, detụ ya ọnụ ka ihu na diwenu dị ụtọ. Aga m agọzi diwenu mgbe niile, otito ya ga-adị n'ọnụ mgbe niile. Mkpụrụ obi ga-eji diwenu na-etu ọnụ, ndị umeala ga-anụ ya wee nụrụ ya. Detụ ya ọnụ, detụ ya ọnụ ka ihu na diwenu dị ụtọ. Soro m too diwenu ka anyị jikọọ ọnụ too aha ya. Achọrọ m diwenu o wee zaa m oku, bịakwa zọpụta m na egwu m niile. Detụ ya ọnụ, detụ ya ọnụ ka ihu na diwenu dị ụtọ. Lee anya ebe ọ nọ ka ọnụ ọchị wa gị, ka ihere gara ịpụchi gị ihu. Mgbe ogbenye kpọrọ ya, diwenu nụrụ olu ya, wee zọpụta ya na nsogbu ya niile. Detụ ya ọnụ,
ihe ọgụgụ ewetara n'akwụkwọ nke abụọ Pọl dị asọ degara ndị Kọrint. Ọ bụrụ na onye ọbụla ebiri n'ime Kristi, ọ ghọọla ihe ekere ọhụrụ. Ihe ekere ochie agafeela, ọ bụzi ihe ekere ọhụrụ nọchiri ya. Ihe niile a bụ aka ọrụ Chineke. Ọ bụ Chineke mere ka anyị na ya dị na mma site na Kristi. Ọ bụkwa Chineke tinyere n'aka anyị ọrụ ime ka adị na mma nke a na-erute ndị mmadụ. Isi ya bụ na Chineke nọ n'ime Kristi na-eme ka ya na ụwa dị na mma, na-anaghị ndị mmadụ ụgwọ njọ ha. Ọ bụkwanụ anyị ka ebunyere ozi ịkọrọ ndị mmadụ na ha na Chineke adịla na mma. Ọ pụtara na anyị bụ ndị nọchitere anya Kristi, ka a ga-asị na Chineke n'onwe ya si n'ọnụ anyị na-akpọ oku, na-arịọ ụmụ mmadụ si, ka unu na Chineke kpezie dị n'udo. Ọ bụ n'ihi anyị ka Chineke jiri mee onye ahụ na-enwe njọ ọbụla ka ọ ghọọ njọ, ka anyị wee bụrụ ịdịmma nke Chineke n'ime Kristi. Okwu nke Osebụwa. Otito na ebube dịrị gị, dị nwenu m Jesu Kristi. Otito na ebube dịrị gị, dịrị gị ebighị ebi. Aga m ahapụ ebe a gakwuru nna m, gwa ya sị, nna m emejọrọ m eluigwe na gị. Otito na ebube dị nwenu m Yesu Kristi. Otito na ebube dịrị gị ebighị ebi. Onye nwe anyị nọnyere unu. Ihe ọgụgụ nke ha si n'ozi ọma dị nsọ nke Luku dere. Ndị ọna ụtụ na ndị mmehie bịakwutere Jesu ka ha wee nụrụ okwu Chukwu. Ndị Farisii na ndị ode akwụkwọ wee malite ntamu sị, nwoke a na-anabata ndị mmehie nke ọma, sorokwa ha na-eri na aṅụ. N'ihi ya Jesu wee tọrọ ha ilu a sị, otu nwoke nwere ụmụ nwoke abụọ. Nke nta n'ime ha sịrị nna ya, nna m, kee ihe gị niile bunye m nke ruru m. Nna ha wee kewara ha akụnụba dị n'obi ya. Mgbe ụbọchị ole ma ole gasịrị, nwa ya nwoke nke nta ahụ wee kwakọrọ ngwongwo ya gawa n'ala ọzọ.
ebe ọ nọrọ rifucha akụnụba ya dum site n'ibe ndụ aghara na ịla ihe n'iyi. Mgbe o mefusịrị ihe niile o nwere, oke ụnwụ siri ike dara n'ala ahụ. Mgbe ọ malitere ịnọ n'ụkọ ọbụna nke nri ọnụ, ọ gbakwuru otu onye ebe ahụ nara ya ọrụ ịbụ onye egoro ego na-azụ ezi n'ubi ya. Ọ na-adị ya ka ya were mgbọghọ ezi na-ata wee rijuo afọ, ma ọ dịghị onye ọbụla na-enye ya ihe ọbụla ka o rie. Ma mgbe ọ matara onwe ya, ọ jụrụ onwe ya sị, ọ dị ụmụ odibo ole egoro ego nọ n'obi nna m na-eme erimeri ka o siri masị ha? Gịnị mere m ji nọdụ n'ebe a na-anwụ n'agụụ? Mba, aga m ahapụ ebe a lakwuru nna m sị ya, nna m biko, emehiela m mejọ eluigwe mejọkwa gị. Ekwesịghị m ka akpọkwa m nwa gị ọzọ. Mee m ka abụ m otu n'ime ụmụ odibo igoro ego. O wee bilie lakwuru nna ya. Ma mgbe ọ ka nọ n'ebe dị anya, nna ya letịrị anya hụ ya wee mere ya ebere. Nna ya gbara ọsọ wee makụọ ya, bịakwa were ịhụnanya susuo ya ọnụ. Ma nwa ahụ sịrị nna ya, nna m, emena m njọ mejọ eluigwe mejọkwa gị. Ekwesịghị m ka akpọkwa m nwa gị ọzọ. Ma nna ya gwara ụmụ odibo ya, meenụ ngwa ngwa, chịpụtanụ uwe mwụda kachasị mma yikwasa ya, gbanyekwa ya mgbaaka n'aka na akpụkpọ ụkwụ n'ụkwụ. Sepụtanụ ehi ahụ gbara abụba, gbuonụ ya, ka anyị kpọọ n'oriri ṅụrịkwa ọṅụ. N'ihi na nwa m a nwụburu anwụ abịakwa teta na ndụ ọzọ. O fuburu efu ma achọta ya. Ha bidoro oriri na ọṅụṅụ. Ma nwa ya nke diọkpara si n'ubi na-alọta. Mgbe o rutere ụlọ nso, wee nụ ụda egwu, hụkwa ndị na-agba egwu. Ọ kpọrọ otu nwaodibo wee jụọ ya ihe merenụ. Nwaodibo ahụ wee sị ya, nwanne gị lọtara, nna gị wee gbuo nwa ehi ahụ gbara abụba, n'ihi na ọ lọtara n'udo na n'ahụike. Ma o jiri iwe jụ ịbanye na oriri ahụ. Ma nna ya pụtara rịọwa ya ka ọ bata n'ụlọ. Ma ọ sịrị ya, lee, afọ ole m tara gị ahụhụ, o nwebeghị mgbe ọbụla m nupụrụ gị isi, ma ị wepụtabeghị otu nwa mkpi. Nye m ka mụ na ndị enyi m were kpọọ oriri. Ma nwa gị nke a ya na ụmụ nwanyị akwụna ripịasịrị ihe niile ijiri lọtara, wee gboro ya nwa ehi ahụ gbara abụba. Nna ya wee sị ya, nwa m, mụ na gị nọ mgbe niile, ihe niile m nwere bụ nke gị. O kwesịrị ekwesị ka anyị rie, ka obi tọọ anyị ụtọ, ka anyị ṅụrịkwa ọṅụ. N'ihi na nwanne gị nke a nwụburu anwụ, bịakwa dị ndụ ọzọ. O fuburu efu, wee chọta ya. Ozi ọma nke osebro ụwa.
anyị sikwe n'ozi ọma nke anata mgbaghara njọ. Amen. Moribole. Eletere. Ịmara sị obiọma adịghị taa kwuru n'ụkwụ gị abụọ. Ịmakwa nsị obiọma adịghị gị dukwuru anyị. Mana ọ bụrụ na ụkwụ adịghị gị mma dukwuru anyị. Mana ọ bụrụ na obiọma adịghị na ịdị ndụ taa kwuru n'ụkwụ gị abụọ. Mana ọ bụrụ na ụkwụ adịghị gị nọdụ anyị. If you know you are happy to be in the presence of the Lord today, just stand. It's a moment of thanksgiving. Ọ bụ mgbe anyị ga-enye Chineke ekele. Chelakwala echiche azụ site ugbu a ruo na Sọnde gara aga. O nwere ihe o mere gị. O nwere ihe ọma o mere gị. O nwere ihe ọma ọ gị cheta ya, obi na-atọ gịrị kpọọ. Ngwa kelebe ya maka ya. That single thing, ọ bụ mgbe ọ bụla ị chetara ya, ya na-agụ gị gbaba egwu. Kelebe Chineke maka ya. Maka na ekele onye akịdị ọgwọta ọzọ. Ingratitude is a sin against charity. Ingratitude is a sin against charity. Ekele Chukwu na nke o mere eme, o mekwa ọzọ. Onye na-eme mma, Chineke ome mma. Ikele Chukwu na nke o mere, ikele ya o mekwara gị ọzọ. Mwasi na ala obi gị kelewe ya, kelewe ya, kelewe ya, kelewe ya maka nke o mere eme, kelewe ya maka nke o mere eme, kelewe ya, kelewe ya, kelewe ya maka nke o mere eme. Thank him for that one thing. Whenever you remember it, you say, Lord, onye ka m bụkwanụ, onye ka m bụkwanụ, onye ga-eleta m ka Jizọs. O nwere onye ga-eleta m ka Jizọs. Papa m na mama m ga-eleta m ka Jizọs. Ọ na-eleta m kara. Mgbe m na-amaghị ihe na-eme na ọ na-eleta m. Kelee ya maka nke o mere eme. Wawelere maka anyị ga ahụ elu. Soro m bụ abụọ. Anyị na-aja gị mma, anyị na-aja gị mma, n'ihi na ị mara mma, ịhụnanya gị na obiọma gị juru m anya, ewo inweghị mgbanwe, ọ dịghị onye dị ka gị, ịbụ Alfa na Omega. Anyị niile na-aja gị mma, anyị na-aja gị mma Chineke, anyị na-aja gị mma, n'ihi na ị mara mma, ịhụnanya gị na obiọma gị juru m anya, ewo inweghị mgbanwe, ọ dịghị onye dị ka gị, ịbụ Alfa na Omega. Anyị niile na-aja gị mma, nara ekele, nara otuto m, ị
ịdị ebube, nara ekele, nara ọjịja mma, ịdị omimi, ekele dị n'ọnụ m, Chineke nke eluigwe, chiọma m, ekele dị n'obi, chiọma m, ịdị ebube. N'aha Jizọs. Amen. Ọ bụrụ na ị bụ diọkpara nwoke a, ka anyị gwa n'onwe anyị eziokwu. Ọ bụrụ na ewu diọkpara nwoke a akọrọ akụkọ ya na ozi ọma, ị ga-ekwe abata n'ụlọ? Ị ga-ekwe abata? Olee ihe mere na ị ga-ekwe abata? Iwe ga-ewe m, papa m mere. Si iwe ga-ewe gị? Nwanne m nwoke jere squash ego niile mere ya abịa bịa bag anabata ya. Ọ bụ naanị ihe mere na iwe ga-eje ewe gị? Yeah, that's it. Ebe nsọ na ihe iwe ji ewe gị bụ na ọ bụla ịsha akwa na nke rurule gị. Oke ọ nwụghị ihe ga-ewe gị iwe, bikọs nke ọzọ fọrọ afọ na-afọrọla gị, o werele ka ya pụọ gaa rikwasịa ya lọta ha. So ihe ewe gị iwe awụghị na ọ ga-abịa isha na nke rurule gị. Oke naanị ihe ewe gị iwe awụ na ọ pụrụ rikwacha ihe a lọta, nna gị atọ pati, ọ gwụla. Ị nwekwara obiọma ahụ. Ele ihe ga-ewe gị iwe? Okay, let me ask first of all. Oyi iwe ga-ewe gị, ị ga-ajụ ịbata n'ụlọ ọ bụrụ na ewu ọpara nwoke a? M ga-abata, obi ga-adị mma maka ihe izuzu nwanne m nwoke lọtara, so m ga-anabata ya. Dịka otu m si ghọta ụbọchị ise, material things is nothing to me. So ihe ka mkpaba ọ bata na as my brother, aga m ahụ gị ya, aga m anabata ya. Emeka gị enye m nọmba gị, ama like ụmụ nwanne gị. Ịhụ nwoke obiọma, ama like ụmụ nwanne gị. Amen. Gebe na ntị, nke anyị jiri bụrụ mmadụ o siri ike. Look at what I said. Nke anyị jiri bụrụ mmadụ, ka anyị gwa n'onwe anyị eziokwu, o siri ike. Onye anyị na-ekwu okwu ya here bụ Chineke. Sọnde gara aga anyị kwuru okwu ihe gbasara mkpa ọ dị na anyị chegharịrị were si na njọ anyị pụta ka anyị nwee ike. Ọ bụrụ na anyị chọrọ iketa oke na nkwa Chineke kwere ndị ya, ka anyị nwee ike keta oke n'ime ya, na anyị ga-agbarịla mbọ si na njọ were wezụga onwe anyị. If we want to have a share in the divine promises of God, we must step away from sin. We must embrace repentance. Ma ọ bụrụ na anyị chọrọ iketa oke na nkwa Chineke kwere ụmụ ya, na anyị ga-agbarịla mbọ wepụ aka na njọ, maka na njọ na Chineke adịghị enwe mmekọ. Ọchịchịrị na ihe nwere mmekọ. Mgbe ọbụla anyị disaidịrị n'ime obi anyị n'iji umeala na ịgwa onwe anyị eziokwu, si na agwa ọbụla bụ njọ na ndụ ọbụla rere ure anyị biga wee wezụga aka, dị nwenụ dị nkwadobe mgbe niile ịgbaghara anyị.
He is ever ready. He is a merciful Father. Ọ dị njikere ihichapụ anyị ihere niile nke njọ na-ewebata na ndụ anyị. Mana ọtụtụ mgbe Chineke mee ya, nsogbu anyị abụrụzie isi na agwa ochie anyị ahụ wee wezụga aka, chefuo ya, gwa onwe anyị eziokwu that we have abandoned this and we have abandoned this and we need to focus on what God is doing for us. Ihe Chineke na-emere anyị n'ọbịa n'ihu, ọtụtụ mgbe ọ na-awụ problem anyị. Isiokwu anyị taa bụ the old things have passed away. Ihe ochie ndị ahụ na ọ gafeela. Mana ikwere na ọ gafeela. That is the problem. Ọtụtụ mgbe Chineke gbagharacha anyị, anyị agbaghara bụ onwe anyị. Sometimes when God forgives us and cleanses us, we have not forgiven ourselves. Anyị agbaghara bụ onwe anyị. We are still going back, blaming ourselves, going back, blaming ourselves. Na-alaghachi ha azụ n'otu ihe ahụ nke anyị sirila n'ime rịọ Chineke mgbaghara, sị onye nwe mgbaghara anyị. Ya agbaghara anyị, mana ịgbaghara bụ onwe gị. Ọ bụ ihe Chineke na-arụtụrụ anyị aka taa. Amara na m na kemgbe ebidoro lent a, maka ndị mege lent, ị na-arịọ Chineke mgbaghara n'ụzọ dị iche iche nke i siri mejọọ ya na mgbe gara aga. Na-arịọ ya, onye nwe anyị mere m ebere, onye nwe anyị mere m ebere, onye nwe anyị mere m ebere. And mgbe ọbụla anyị rịọrọ ya, ọ na-agbaghara anyị. Ọ sị, call upon me, I will answer you. Ịkpọ m, aga m aza gị. Ọtụtụ n'ime anyị akpọọla Chineke agbagharala anyị. Ị gbagharala onwe gị, maka na ọ bụrụ na ị gbaghara bụ onwe gị, agbagharabe m onwe m. Anyị ka nọkwa n'iru uju nke otu anyị chiri dahie na mgbe gara aga. Anyị ka nọkwa n'iru uju otu anyị chiri mee ihe anyị mere na mgbe gara aga. Anyị ka nọkwa n'iru uju otu anyị chiri mejọọ Chineke na mgbe gara aga. It means we are not moving forward. Ebe Chineke na-akpọ anyị sị, nwa m ngwa bịawa, agbagharala m gị ebe ahụ, ngwa bịawa. Anyị asị m bụ onye nwe anyị, agaghị m abịa, aka m na ebe a na-eru uju ihe m mejọrọ gị. Agbagharala m gị, ngwa bịawa, mgbawa onye nwe anyị. Ị mara na ị bụ nwunye Lot, ị na-ahụ da awụ nnu. Bọsụ nwunye Lot asị ya bịawa n'ihu, ya sị mba, I will continue to look back. Ị na-amara na ihe mere ya nụ, ya ụwa akpa nnu. Ọ bụ ihe mere na ihe ọgụgụ nke mbụ taa. Chineke gwara Joshua sị, the reproaches of Egypt, I have removed it from you. Amen. You know what Egypt stands. This Egypt pụtara na ndụ ndị Israel. The ugly past, the sinful past, the part of slavery ha nọ n'Egypt. Ọ dị nhụju anya ha hụjuru n'Egypt na ihe ndị ha mere n'Egypt. The ugly past, all we need the Egypt represented. Chineke agwa Joshua, I have removed from you today the reproaches of Egypt. And ọ bụ ihe na-agwa anyị niile. Ewepụla m n'ebe ị nọ ihe ihere nke ị metere site na agwa ọjọọ gị na mgbe gara aga. Ewepụla m n'ebe ị nọ ihe ihere nke ị metere site na agwa ọjọọ gị na mgbe gara aga. Ewepụla m n'ebe ị nọ ihe ihere nke ị metere site na njọ ị mere megide m. Ebe ị kwela ka mụ na gị wee jee njem, ana m ehichapụ ihe ihere ahụ n'ebe ị nọ. Ngwa bịazie ka ị bata n'ebe ahụ kwere ụnụ na nkwa bụ the promised land. Ọ bụ otu ahụ ka Chineke si akpọga anyị. Mana ị ga-ekwe ha ma tụfuo ma mara na Chineke ehichapụla ihere nke agwa ọjọọ ahụ ibiri na mgbe gara aga? Ị ga-ekwe ekwe? Aga m ekwe chefuo ya, dowe ya n'akụkụ, sị ọ bụrụ na onye nwe anyị agbagharala m, aga m agbaghara onwe m. Na ihe ọgụgụ nke abụọ, Pọl dị nsọ si anyị, ma ọ bụrụ na mụ na gị echegharịala n'ezie, ma ọ bụrụ na mụ na gị echegharịala n'ezie, then we are now new creatures. Ọ bụrụ na mụ na gị echegharịala n'ezie, anyị bụdụ mmadụ ọhụrụ n'ime di nwe anyị Jesu Kristi. Ihe ochie agafeela,
o nweziri ihe ọhụrụ Chineke na-eme n'ihu anyị. Mana ọ bụrụ na mụ na gị ejidesie ihe ochie ha aka ike, anyị agaghị ahụ ihe ọma Chineke na-eme n'ihu anyị. Anyị agaghị ahụ ebe ọ na-akpọ anyị si anyị bịawa. Anyị agaghị ahụ ya maka na gịnị? Ihe ochie ga na-anọchi anyị ụzọ. And ọ bụ ihe Ekwensu chọrọ. Ọ bụrụ na ị gụọ akwụkwọ Revelation, ọ kpọrọ Ekwensu the accuser, onye na-ama anyị ikpe n'ihu Chineke. And ihe o ji eme mgbe ọbụla bụ ya ebute book of iniquity. Ọkụ na mana book of iniquity. Ọkụ na ama ihe book of iniquity. Ekele dịrị Chineke o. Ndị si Eugene na-ama ihe book of iniquity. Ọ mara na ele onye ma book of iniquity. Okay, ị nwere ya? Ekwensu ji ebute book of iniquity. Ihe nọ na book of iniquity ahụ ihe ọjọọ niile mere. Ka ị bịara segburu n'ihu Chineke na-achọ ịyọ ya mgbaghara, ọwụ ịyọ ya ihe, Ekwensu eburu book of iniquity ebe n'akụkụ gị. Onye nwe anyị si ga-emere ya ihe anyịkwa, lekwe ka o mere o. Eshi dị otu o mere keri otu, eshi dị otu o mere keri otu, eshi dị otu o mere keri otu, eshi dị otu o mere keri otu. Ọ bụrụ na Chineke agbagharala anyị, then we have nothing to worry about. But what if ọ bụrụ na Chineke agbagharala anyị mana anyị ka jidesiri ihe ahụ aka ike? Olezi ihe ga-emenu, which means we don't believe in the mercy of God. Ọtụtụ n'ime anyị nọ nga ekweghị na ebere Chineke. Ọtụtụ n'ime anyị nọ nga ekweghị na the reality of the mercy of God. Ọtụtụ n'ime anyị nọ nga ekweghị na ebere Chineke dị ire na ndụ anyị. Ọ bụ ihe mere na agbagharacha anyị, anyị aka elekwa anya n'azụ, jidesie akwaramikpe ahụ anyị confessorala in the past, jidesie whatever anyị mere in the past, jidesie ya aka ike. Maka na gịnị? Anyị ekweghị na Chineke agbagharala anyị. Ọ bụrụ na ikweghị na Chineke agbagharala gị, ekweghị m na Chineke agbagharala m, kezi ka mgbaghara ga-esi dị ire na ndụ anyị. Ọ bụ ihe mere na ị gaa n'ozi ọma taa, ị ga-ahụ ndị akpọpụtarala anyị. Ihe ejiri kpọpụta ndị ahụ bụ ndị na-adịghị ekwe na obi ebere Chineke dị ire. Ọ bụ ihe ejiri kpọpụtara anyị ihe ndị ahụ. Ndị Farisii na ndị Sadusii ka na-akọmplenụrụ Jizọs sị, lekpele ndị gị na ha na-achọ ụrị, lekpele ndị gị na ha na-eri nri, lekpele ndị gị na ha na-aṅụ mmanya. Ọ bụ ndị ọnụ ụtụ na ndị omenjọ. N'agbanyeghị na ndị a esonyere Jizọs gawa na-egere ya ntị, ege m ihe Jizọs na-ekwu. Ndị Farisii aka nọrọ na-ekpe ya ikpe na ihe ha mere na mgbe gara aga. Lekwele the elder brother of this young man lọtaranụ. Nwatakịrị a na nna ya emeziele, a na-akpọ oriri, mana this elder brother is still holding the younger brother with ihe mere mgbe gara aga. Mana ya na Chineke emeziele, a na-akpọ oriri na-agba egwu. There is joy in heaven over one sinner who has repented. Mana mụ na gị na-abụ ele onye ahụ wee kpọgidechie ya aka ike. Ọ bụ ihe a ka anyị jiri mara ya. Anyị agaghị ahapụ ya ahapụ. Ọ bụ ihe a ka anyị jiri mara ya. Maka na gịnị? Anyị ekweghị na ebere Chineke. And because na anyị ekweghị na ebere Chineke, anyị adịghị amata na ebere Chineke dị ire na ndụ anyị. And because na ya amaghị na ebere Chineke dị ire na ndụ anyị, anyị adịghị ewere ya were nyekwe ndị ọzọ. Ọ bụ ihe mere anyị jiri nwee mkpọchi obi n'ime ọtụtụ n'ime anyị. Jụọ onwe gị ma ị laruo taa, ekwere m na ebere Chineke? Jụọ onwe gị ma ị laruo mgbe anyị ihe m na-eje nkwupụta, mgbe anyị ihe m na-esekpuru ala nye Chineke mgbaghara, ekwedịrị m na Chineke agbagharala m? Jụọ onwe gị, maka na ọ bụrụ na ị kwere na ọ gbagharala gị, ihe ochie ndị ahụ agaghị na-edistọbụ gị. Oles ma ochegharịbe. Maka na ọ bụrụ na mụ na gị chegharịa, anyị ga-abụzi mmadụ ọhụrụ n'ime Chineke. Chineke na-adọ m na gị taa na-akpọ anyị oku sị, ụmụ m, ihe ihere nke nju unu metere na mgbe gara aga, ebe unu bịara rịọ m mgbaghara, ebe unu kpebirire n'ime onwe unu na mụ na unu ga-eso were gaa njem, ehichapụla m unu ihe ihere ndị ahụ. Gbakwa mbọ ka ị mata ma Chineke ehichapụla ya. Kwerekwenu na Chineke ehichapụla ya. Gbazie mbọ ka ị were ebere ahụ Chineke gosiri gị were gosikwa ndị ọzọ, ka o nwee ike dịrị anyị niile mma. Chineke na-akpọ anyị oku, ọ sị anyị, nwa m, ehichana gị ihe ihere, ngwa bịawa ka ị ghara ịnọ jidekwa aka na ihe ndị gara aga. Old things have passed away. Ihe ochie ndị ahụ Chineke wepụsị ya na ya, o nwere ihe ọhụrụ ọ na-eme na ndụ anyị. Ị na-ahụ ya? Ana m ahụ ya.
ka anyị ghara ikwe ihe ndị mere mgbe gara aga kpuchie anyị anya. Ka Chineke gọzie anyị site n'aha Jesu Kristi onye nwe anyị. Okwe n'otu Chineke.
Chineke ndị kwelunu ka anyị rịọ ọnụ Chineke ka o nyere anyị aka nye anyị mmụọ ya ikwete na ebere ya dị ire na ndụ ndị tụkwasịrị ya obi, ka mgbe ọ gbagharala anyị ka anyị ghara ịdị na-ejidesikwa aka ike na ihe ndị Chineke wepụrụla narị na mma anyị na ya, wee sị anyị bịawa n'ihu ka anyị rịọ na ya maka amara ikwere na ebere Chineke, wee nwee obosara obi iwerekwa ebere ahụ were gosi ndị ọzọ. Ihe ọjọọ niile mere n'ụwa gbaghara m, okwu ọjọọ niile m kwuru n'ụwa gbaghara m, gbaghara eze ebube, gbaghara m, gbaghara ihe niile m metere, gbaghara m ihe ọjọọ niile m mere n'ụwa gbaghara m, okwu ọjọọ niile m kwuru n'ụwa gbaghara m. Maka ndị niile na-eso ụzọ Kristi, ka ha jiri obi umeala mata adịghị ike ha, na-achọ ebe mgbaba n'ime Kristi a kpọdoro n'obe, anyị arịọgidewanụ. Gbaghara eze ebube, gbaghara m, gbaghara ihe niile m metere, gbaghara m ihe ọjọọ niile m mere n'ụwa, gbaghara m okwu ọjọọ niile m kwuru n'ụwa, gbaghara m. Maka mba dị agha ma ọ bụ ọgbọ aghara obodo kewara, ka ụmụ amaala ha na ndị isi ha wepụ ihe dị iche iche na-ebute nkewa na ọgbọ aghara ma chọọ udo, anyị arịọgidewanụ. Gbaghara asịrị ka asị ya, gbaghara anyị, gbaghara ihe niile anyị metere, gbaghara anyị ihe ọjọọ niile anyị mere n'ụwa, gbaghara okwu ọjọọ niile anyị kwuru n'ụwa, gbaghara anyị. Maka ndị nọ n'etiti anyị na-achọ ụzọ ịbụ ndị ụka Kristi n'ụzọ zuru oke site na ịnata sakramenti dị iche iche n'ụka, ka Chineke nye ha amara ekwudosi ike na njem nke okwukwe a, anyị arịọgidewanụ. Gbaghara ihe niile anyị metere, gbaghara anyị, gbaghara asịrị ka asị ya, gbaghara anyị ihe ọjọọ niile anyị mere n'ụwa, gbaghara anyị okwu ọjọọ niile anyị kwugara n'ụwa, gbaghara anyị. Maka ndị niile na-erite uru site na ọlụ nke nzukọ nsọ Katọlik ji enye aka a na-akpọ Catholic Relief Services, ka Chineke nye ha obi ike na ndidi, anyị arịọgidewanụ. Gbaghara ihe niile anyị metere, gbaghara anyị, gbaghara asịrị ka asị ya, gbaghara anyị ihe ọjọọ niile anyị megara n'ụwa, gbaghara anyị okwu ọjọọ niile anyị kwugara n'ụwa, gbaghara anyị. Maka ndị otu ọgbakọ anyị ya, ka anyị na-achọta ọgwụgwọ nsọ na udo site na ịkwupụta njọ anyị, anyị arịọgidewanụ. Gbaghara ihe ahụ anyị metere, gbaghara anyị, gbaghara anyị asịrị ka asị ya, gbaghara anyị ihe ọjọọ niile anyị metere n'ụwa, gbaghara anyị okwu ọjọọ niile anyị kwugara n'ụwa, gbaghara anyị. Maka ezumike mkpụrụ obi ndị otu anyị nwụrụ anwụ, ọkachasị ndị anyị na-elọta na Jamisa dị ọzọ taa, ka Chineke mere ha ebere na-abata ha n'eluigwe, anyị arịọgidewanụ. Gbaghara ihe niile anyị mere, gbaghara anyị, gbaghara
mkpa ndị ọzọ dị n'ime obi anyị were okwukwe chee ha n'ihu Chineke ugbu a. Onye nwe anyị, nye anyị nghọta na okwukwe ikwere na ịdị ire nke ebere gị na ndụ anyị, ka mgbe ị gwara anyị na ihichapụla ihe ihere nke njọ anyị ịgbagharala, na-akpọkwa anyị oku ka anyị soro gị na-eje n'ebe ahụ i kwere anyị na nkwa. Nna m, ka anyị kwere na otu okwu gị siri daa na ọ bụ otu ahụ ka ọ dị, ka anyị wee nwekwa ike isi na obi ebere ahụ i nyere anyị wee leta ụmụnna anyị ndị mejọrọ anyị. Anyị na-arịọ gị ihe ndị a site na Kristi onye nwe anyị. Number 220. 220.
ekele abụ otuto na ekele ihe ebube emeela n'ụwa ihe ebube emeela kene ya kenenụ ya nwanne m kelee ya enyi m kelee ya ihe mere n'ime ndụ m nwanne m kelee ya onye nyere anyị eze ndụ onye nyere gị ndụ kelee ya onye nyere gị ahụike ọgbara gị ọrịa kelee ya ihe ebube emeela kenenụ ya o kelenụ ya o kelenụ ya nwanne m kelee ya onye ọgazere kele ya onye o nyere ndụ kele ya onye o nyere ọmụmụ kele ya onye nwere ego kele ya ihe ebube emeela kelenụ ya biko kelenụ ya o kelenụ ya nwanne m kelenụ ya ihe ebube emeela ọ gọziela m Chineke nna na ọ gọziwo m ebighị ebi onye nwanyị ndụ onye nwe nwanna m enye nwanyị ndụ ebighị ebi onye ike onye nwanne nna m ọkwa nwanyị ọrịa ebighị ebi ejechi m lele onye na-eme mma onye bụ dike ọ ga-aja gada nga onye njem ọnụ onye nwe ọnọbe onye na-abịa ọzọ gọziri m agọzi ọ gọziri m agọzi dede m tinyere m ụdara ọ gọziri gị agọzi o tinyere ejechi m lele onye njem ọnụ onye ji anya ise onye bụ dike ọ gọziri m agọzi ọ gọziela m Chineke nna ọ gọziela m ebighị ebi onye nwanyị ndụ onye nwe nwanna m enye nwanyị ndụ ebighị ebi ọ gbasara aka ya n'obe ọ gbasara aka ya n'obe ọ gbasara aka ya n'obe so onye chọrọ ndụ ya bata ọ gbasara aka ya n'obe ọ gbasara
kwewa na ụmụnne m ka aja m na nke unu bụrụ ihe ga-asọ Chukwu nna ji ike niile ịnara. Onye nwe anyị ji aṅụrị ebutere gị onyinye ndị a bụ ihe iji agwọ anyị ọrịa mgbe dum. Biko anyị ji umeala rịọ mee ka anyị jiri okwukwe dị ndụ na-esekpụrụ gị, bịakwa na-efe gị n'ụzọ kwesịrị ekwesị maka nzọpụta nke ụwa site na Kristi onye nwe anyị. Onye nwe anyị nọnyere unu, welite n'obi unu elu, ka anyị nye n'ụdị nwenụ Chukwu anyị ekele. O kwesịrị ezi bụrụkwa ihe ziri ezi na-azọ ndụ na anyị ga-enye gị ekele oge niile n'ebe niile. O Nna dị nsọ, Chineke ji ike niile, onye dị ụwa tụ ụwa site na Kristi dị nwenụ anyị, n'ihi na ọ bụ gị nwa tire ndị nke gị iwu iji aṅụrị nke obi dị ọcha were na-akwado n'afọ ọbụla maka emume nke Paska. Ọ bụ site n'itinye obi anyị n'ekpere na n'ọrụ nke ịhụnanya, na site n'isonye ugboro ugboro maka emume niile nke nzukọ ji edo anyị nsọ, ka anyị ji ejupụta na gracia nke bụ ụmụ nke Chukwu. Ihe nke anyị na-eso igwe ndị ọma niile nke eluigwe na-eto ebube gị oge niile n'ukwe na ekwe. na ịdị nsọ ezie, o kwesịrị ekwesị otu ihe niile ikere si eto gị site na Jesu Kristi nwa gị bụ dị nwenụ anyị, na site n'ike nke mmụọ nsọ ị na-enye ihe niile ndụ na-edo ha nsọ. Na ndụdụga ndụ niile ị naghị ahapụ ịkpọkọbara onwe gị ndị mmadụ ndị ga na-achụnyere gị àjà zuru oke
bido n'ọwụwa anyanwụ ruo n'ọdịda ya. Anyị ebunye gị onyinye ndị a o sebụrụ ụwa, were umeala na-arịọ gị ka ido ha nsọ site na mmụọ gị, ka ha were ghọrọ anyị ahụ na ọbara nke nwa gị Jesu Kristi onye nwe anyị, onye nyere anyị iwu ka anyị na-eme emume inye ekele nke a. Na anyasị mbọsị eduru ya nye n'ọnwụ, o were achịcha nye gị ekele na otito, nyawa ya, nye ya ụmụazụ ya sị, "Ṅụrụnụ nke ha, rienụ ya unu niile. Nke a bụ ahụ m, nke a ga-eduru nye maka unu." Otu ahụkwa ka o siri mee mgbe erichara nri anyasị, o buru iko mmanya, nyekwa gị ekele na otito, bunye ya ụmụazụ ya sị, "Ṅụrụnụ nke ha, ṅụọnụ ya unu niile. Nke a bụ iko nke ọbara m, ka ọgbụgba ndụ ọhụrụ dị ya ebighị ebi. A ga-agba ya n'ihi unu na n'ihi imerime mmadụ, ka e were gbaghara njọ ga, na emenụ nke ha na ncheta nke ka anyị gwupụta n'ihe omimi nke okwukwe anyị na-eme ugbu a. Ọnwụ gị na-egosikwa mbilite n'ọnwụ gị, o Kristi. Chineke nna, ebe anyị na-echeta ahụhụ nke otu nwa gị jiri gbapụta anyị, na mbilite n'ọnwụ ya dị otito na nlọgoro n'eluigwe ya, ebe anyị nọkwa na-eche mgbe ọ ga-abịa ọzọ, anyị ewere obi ekele chụnyere gị aja nke dị ndụ, aja dị nsọ. Anyị arịọ gị ka ilekwasị anya na onyinye nke nzukọ gị, were hụ n'ime ya onye eno ejere chụọ aja nke medara gị obi maka njọ. Mee ka anyị bụ ndị na-esi n'ahụ na ọbara nwa gị enweta ndụ, jupụta na mmụọ nsọ, were si na ya bụrụ otu ahụ na otu mmụọ n'ime Kristi. Ka Kristi n'onwe ya were anyị nye gị dịka onyinye zuru oke mgbe niile, ka anyị wee soro Virgin Maria dị ngọzi, nne nke Chukwu, ndị apọstụl na ndị egburu egbu n'ihi okwukwe, na Eugene dị nsọ, na ndị nke gị niile dị nsọ, were keta oke n'ala eze eluigwe. Ọ bụ na arịrịọ ha na-arịọ gị mgbe niile ka anyị tụkwasara nchekwube. Anyị ji umeala arịọ gị o sebụrụ ụwa, ka aja nke a mere ka anyị nagidekwa mmụọ ọzọ, wetara ụwa niile udo na nzọpụta. Anyị na-arịọ maka nzukọ gị nọ n'ije n'ụwa a, maka nwaodibo gị bụ nna anyị Pope Francis na Archbishop anyị bụ Jose Gomez, maka ndị bishọp, ndị ụkọchukwu na ndị ofufe ọlta gị niile, na ndị niile Kristi ji ọbara ya wee gbatara gị. Mee ka ha kwụsie ike n'okwukwe na n'ịhụnanya. Nara o sebụrụ ụwa arịrịọ ndị ezinụlọ gị ndị kpọkọtara n'ihu gị n'ebe a,
were ebere jikọọ ụmụ gị gbasara n'ụwa niile. O nna nwere obiọma, nabata n'ala eze gị ụmụnna anyị ndị nwụrụ anwụ na ndị niile hapụrụ ụwa nke a, ndị omume ha sọrọ gị. Anyị chekwubere iru ebe ahụ, soro ha biri na-aṅụrị n'otito gị ebe site na Kristi dị nwenụ anyị, onye isi na ya enye ụwa ihe ọma niile. Ihe niile kere eke na-eso ya bụ Kristi, na-esikwa n'ime ya na n'aka ya, na ịdịkọ n'otu nke mmụọ nsọ, na-enye gị bụ Chukwu nna ji ike niile, nsọpụrụ na otito niile, site n'ụwa to ụwa niile. Amen, amen, amen. Oh, blessings and glory, wisdom, thanksgiving. Oh, and honor, power and might, all belongs to the Lord. Oh, forever and ever. Oh, amen. Ụmụnne m, ka anyị were ekpere nụ onye nzọpụta anyị kụziri anyị, were kpọkuo Chukwu nna anyị nọ n'eluigwe. Zọpụta anyị na-arịọ sebụrụ ụwa n'ajọ ihe niile, were ebere nye udo n'oge nke anyị site n'inye aka ebere gị, ka azọpụta anyị na njọ oge niile. Anyị were gbara ha nsogbu niile, were nchekwube dị nsọ na-atụ anya maka mbịaghachi nke onye nzọpụta anyị Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi gwara ndị apọstọl gị, udo ka m na-ahapụrụ unu, udo nke m ka m na-enye unu. Elekwala anya na njọ anyị, kama lekwasị anya n'okwukwe nke nzukọ gị. Nye ya udo na anyị dịkọ n'otu ka uche gị siri chọọ, gị bụ onye dị ndụ na-achị ebe. Udo nke osebụrụ ụwa dịrị unu mgbe niile. Nyeritanụ ibe unu ekene nke udo.
lee nwa atụrụ nke Chukwu. Lee di nwe anyị Jesu Kristi onye na-ekpochapụ njọ nke ụwa. Ha bụ ndị a gọziri agọzi, bụ ndị a kpọrọ n'oriri nke nwa atụrụ Chineke. Number 212. Number 6.
number 241. 241. Chineke ọ bụ gị na-enye mmadụ niile na-abata n'ụwa ihe. Biko were ebube nke amara gị hụnye ihe n'ime obi anyị. Mee ka obi anyị jupụta n'ihe nke ozi ọma gị. Ka anyị na-eme ihe na-amasị ebube eze gị mgbe niile. Bịakwa nwee ezigbo ịhụnanya n'ebe ị nọ. Site na Kristi onye nwe anyị. Onye tụfuru anya ya adị afọ ụzọ ya na anya ebe a ka ọ mara ma ọ bụ ya ka nji. Ọ bụrụ na o nweghị mma etinye ya ebe anyị na-edebe ihe lost and found. A na-elotekwara anyị niile ndị kwere nkwa Together in Mission ka anyị gbaa mbọ hụ na anyị mejupụtara ya, ikusa
anyị na-amakwa ọkwa ya eri oge ọ ka na-aga n'iru. Ndị youth and young adult choir agbasa, you have your practice immediately after this mass for the youth and young adult choir. And now Yokwa, do not leave the church, stay back to start the practice immediately. Echi niile bụ Monday 7 p.m. ka a ga-enwe penance service ebe a maka Easter. Echi niile bụ Monday 7 p.m. ụkọchukwu ya karịa ofu. Ọ bụ ka esi eme ya. Echi niile bụ nke anyị ndị niile chọrọ ije nkwupụta penance service. Echi niile ka ọ ga-abụ 7 p.m. ka anyị bịa n'oge. Parish Community Retreat nke anyị na-eme ofu ugboro n'arọ April 12 ebe a ka ọ ga-abụ April 12, the Parish Community Retreat. Ndị na-ajụ maka NIN na ihe gbasara paspọtụ, o nwere nke anyị emezi ebe a, ọkachasị nke paspọtụ. Ndị paspọtụ onye ọbụla chọrọ ya, unu gaa na webụsaịtị ha, unu ya amara ebe ha gwara unu ya eje, ebe anwa ka unu ya eje. Unu akpọna fada dịka anyị si gwa unu ụbọchị izu anyị kpọtara onye na-apụ maka ya. Ọ bụ ihe ọgụ unu na ya kpatalụ ka unu na ya eme. Unu akpọna mụnwa ajụ mụnwa amaghị ebe ọ ya abụ. Ebe ha gwara unu ije na webụsaịtị ha, nye gị na akpatala ebe anwa, ijebe ebe anwa. Ọkwa anyị ghọtara ya. Kita ana m akpọnite David Ifedeba. Where are you? Onye isi all the young adults niile, young professionals in the whole of the United States under ICUSA. Otito diri Jesu. Otito diri Jesu. ICUSA is quickly approaching, and the ICUSA young adults are once again continuing to ramp up our preparation in anticipation for the convention. The following events are planned and in process for the convention for us as young adults: a panel discussion, networking and game night, Bible study, praise and worship jam, and a picnic to foster communication and growth. Registration is currently ongoing, as well as tickets for the raffle through our ICMO and our ICWO, as well as t-shirt sales as well. Today at 4 p.m., we will have a meeting over Zoom to go over the events for the convention and discuss the progress on our Lenten journey with God. To parents, if you have any young adults that are interested, please reach out to me after church to aid them in getting more involved within our ministry. For young adults, now is the time to be involved, grow your relationship with God, and be a part of a community that will be handed over to you in the future. Otito diri Jesu. Otito diri Jesu. Daalụnụ. Daalụ. Ka anyị kụpụkwa na ya aka ọzọ. N'oge gara aga anyị dere akwado na parish anyị na anyị ama ka anyị esi were mee na anyị eje pilgrimage. A na-eme na ya oge a na-akwado ya ọgụ were dazie ebe ọ dalụ ma COVID ha ncha ọhịa eme ka enwe amaghị ya. Ọ bụ ebe ahụ ka anyị nọ ruo tata. Mana enwere ebe ndị ọzọ a na-agaga ọ bụrụ ọsọ Israel. So ịmakere ma ya akwadebe a na-eje Fatima, Lourdes and Rome. Ndị n'ime anyị ya achọsị ka akwadobe ka edekọba afa ha nwere ike n'aka enu ka anyị mara ka anyị si wee ọ bụrụ na anyị na-asị na anyị na-eje Fatima,
eje Los and Rome. Ebe nke ọzọ ga-abụ Fatima, Lourdes and Rome. Ndị ya achọ ka ije ha weni aka enu. Mmadụ one? From 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11, 12, 13, 14. So I want at least 14 hands up. So ihe unu na-ekwu bụ ebe anyị bido with 14 afro ya 15 na anyị akwadosi ya ike. Ihe anyị na-achọzi na anyị ma bụ ọ bụrụ na anyị kwadebe ihe kedu oge ọ ya abụ gee ntị. Ndị ya achọ ka eje ya after Easter. Ọ ga-abụ ya bụ na April, depending mgbe Easter ji wee da next year, March or April after Easter. Nke ọzọ ga-abụ before my account wa. Nke ọzọ ga-abụ September, October. Ndị ya achọ ka eje ya September, October ka ememe arrangement oge a ha weni aka enu. Ọma abụzi September, October, yeah, this year. This year. Next year we are talking about. Next year, September, October, next year, we have 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. 10, 11 for September, October. Ndị ya achọkwana ka ọ bụrụ after Easter next year, which is amara mgbe Easter bụ after Easter, which is most likely in April. Kedu ndị chọrọ ya ka ọ bụrụ April next year? One hand in April. So anyị akwadobe September, October 2026. Ọ bụ ihe anyị kwekọtalụ? Okay, daalụnụ. Nke ọzọ m ekwuzi ebe a n'ụwa bụ ihe gbasalụ mgbasa ozi ọma. Ịma ọlụ Chineke na ọka nkụ ihe a na-alụ erika. Ndị ụkọchukwu, ndị sista, ndị ọbụla, ndị na-akụzi catechism, abịa na this archdiocese, ụfọdụ n'ime anyị na-ada ajụ ọ dịka o nwere ihe a na-eme na ya. Ka anyị gee ntị. The Los Angeles Archdiocesan Departments and Ministries, ka unu malụ ministries enwere na this archdiocese ọka nkụ. Restorative Justice Detention Ministry, that is one. Respect Life Ministry, that is another one. Religious Education, Ikuzi Catechism, that is a ministry. Pontifical Mission Societies of the Archdiocese of Los Angeles, that's another one. Pastoral Councils, that's another one. New Evangelization and Parish Life, another one. Marriage and Family Life, when they specialize, that's another one. Life, Justice and Peace, another ministry in the Archdiocese. Financial Services, that's the area also to help, both in the parish and in the archdiocesan level. Health Affairs, that's another one. Ethnic Ministry, nke anyị na-eje oge niile, a na-eje every month. Onwe bishop in charge of that. Ecumenical and Interreligious Affairs, another ministry. Catholic Campaign for Human Development, another ministry. Catholic Charities, ndị na-afụ ihe niile gbasara ya, Catholic Charities, na-amụ maka ya, na-ama etu esi mee ọ dị better. That's a ministry. Worship, Office of Divine Worship, another one. Youth Ministry. Nke anyị na parish anyị ebe a, ọ na-enye anyị nsogbu. Eyeje onye ọbụla na-afụ maka ihe ndị a
ebe a niile bụ ebe enwere ọlụ dịara anyị nwa as a parish, as individuals. Ọ bụrụ sọ ofu onye ka ọ dị alụ. Ma ọ bụ ihe dị etu a ka anyị ji akpọlite ofu nwanne anyị nwoke mgbasa ozi ọma Chineke. An evangelist proclaims Christ's gospel of love for soul winning and to build communities that witness to a renewal Catholic life. Ime ka ime jupụta na-ebiwapụta ya. Ọ bụ ihe gbasara etu a n'aka nwanne anyị nwoke ịma obiofia bụrụ site na amara Chineke ịma ndị ebe nọ ya pụtaba site na amara Chineke o were gaa 2-year program, 2 years ministry training at the Encounter School of Ministry of Focusing on Discipleship and Evangelism. So he needs your prayers for God's grace and mercy, as well as to continue our cause in God's kingdom work. Ọlụwa na alụ erika, ọ chọrọ ekpere anyị ka anyị na-akpekwa anyị nwa niile onwekwa ndị ọzọ ka anyị banyekwa n'ụdị ihe ọ na-eme, ka anyị banye na ịkụzi katekizm, ka anyị banye n'ihe ndị ọzọ dị iche iche ihe dara anyị na parish a. Nna daalụ. Ugbu a ka anyị nyezie ngọzi ka anyị bezie ebele. Ọlụ Chukwu dịrị mụ na gị, ọlụ dịrị mụ na gị, ihe siri ike were obi gị nye Chukwu ọlụ. Chineke jike niile nna kasị obiọma, anyị na-ege n'isi nwanne anyị nwoke bụ Brodema, onye nke jere ọzụzụ ara abụọ maka ya nwa bụ ọrụ nke mgbasa nke oziọma nke okpukpe. Ịgọzigo ya ala ya ka ịgọziri ya na-aga amala n'elu amala, ike n'elu ike, ka ọ na-aga n'iru na ijidego ozi na-echekwaba ya ebe ụzọ na-ebele ya azụ. Gọzikwazi anyị niile bụ ụmụnne ya ndị na-ata ata wee na-aba akaebe ya bụ ka Chukwu jike na-egozi ma na-echekwa gị mgbe niile n'afa Nna na Nwa na Mmụọ Nsọ. Amen. Ka anyị kụọ ọnụ ya aka ọzọ. Ndị tata bụ ụbọchị izu ha na-abịa ụka ebe a ha kwụla ọtọ. If today is the first time you are worshiping with us here, please may you stand. Ndị tata bụ ụbọchị izu ha na-abịa ụka ebe a, do we have any first time worshipers? Anyone? Tata dịkwa ka ọgba aka. Biko ka anyị kwọrọ n'onwe anyị aka for being here. This is the last Sunday in March. All the March babies, please may you stand. Ọ bụrụ na a mụrụ n'ọnwa nke March, kwụrụ ọtọ. March babies, may you stand please. Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday, dear March babies. Happy birthday to you. Biko ka anyị kụpụrụ nụ Fada ụkọchukwu masị n'iso mbata bụ onye nke du anyị na maasị tata, ka anyị kụpụrụ na ya aka. Ka anyị kụpụkwara ụkọchukwu anyị Jude Umeobi aka. Before anyị ngozi bazụ, achọrọ m ka m welekwa ohere a kelekwa anyị niile ndị parish anyị wee na-enye anyị invitation. Ndị maasị steeti ka na-enye invitation na-enye anyị ejuju afọ. Oge ụfọdụ enwenye nwere ohere ya bekee na maasị 8 ọ nke 10 ka ọ fụ ka esi eme gịnị aka ya. Ọ na-adị mkpa ịnọ na isi oke ka ije na maasị 8 o'clock ma ọ ka ije nke 10 ka ịfụ etu ihe ọga na-eme na parish anyị
n'ụbọchị ụka na oge ụfọdụ na-abịa sọsọ nke 12 ị gaghị amarị na onwe ndị na-aka mass 8 and 10 so ọ kachasị na first Sunday ndị 8 na-eme ihe a na-akpọ family Sunday so ị bịa n'arị anya ka efu ka ọ dị daalụnụ onye anyị nọnyere ụnụ onye nwe anyị nọnyere unu ka Chukwu ji ike niile gọzie unu nna na nwa na mmụọ nsọ misa gwụsịgo lawanụ n'udo Hymn number 23.